ụmụnne m na ụmụnna m ele otu ọ nọrụ n'okpukperechi ọnwa nọ nọ nwanyị mba nọ awụchasịala n'umo eyo na-anụkwaghị eyo enwere ihe m dere ede ụnyaahụ dee nnọọ nwa nkenke gbotowe gwa ụnụ dat na the video ga-apụta today ụmụnne m otu esi bute ka m si ebupụtara ya ọnụ keleriri m ọnụ chai ana m otu nwanne ya nwoke akpọ m na fon si m nwanyị mba na m za ya sị m gwara akụkọ na gbotowara ya ụmụnne na ụnụ ledele ihe mere ya tụgharịdelu uche ma gwakwa ya 1 or 2 ya sị m na ya kpatara ego na ya eji waye ya na ya eji okpoghe na ya eji mbie mụla na ya na ọfụma mgbe ya chọrọ ịlụ nwaanyị na mistake ya mere wo ilewe mma beauty na nwere nwanne nwaanyị hụtere dị nwa ahụ amahụ mma n'ụdị ya chọrọ ka nwunye ya dịrị na ajụjụ ya jụrụ nwanne ya nwaanyị enweghị ike ichefu ya mana thank God for everything na ya jụrụ nwanne ya nwaanyị si ya na alụ nwaanyị na-amahụ mma na ebere ya n'ego kedu ihe ya ga-eji nọrọ n'okpo ihe ya ga-alụ n'ọwa gafee elewe na ya ga-alụ nwaanyị mara mma ya ga-alụ mkpọrọ mma n'onwe ya nga ekughechirakwara na-ekwu destin na enwegoro ka ya hụ nkwanụ mkpọrọ mma nwatakịrị na mma na-erubere nwatakịrị isi na ọ mara atọ mma pịm ya were ego bupụta ego ga-alụ ọnwa anụta ada nne ya gara bịa si ihe ya lụkwara na ọkwa mma na ya elekwa ele wite anya mmadụ na-eji ele anya oke na-eme na-eji ele mmadụ anya na-eji ele ụka akara aka na enwekwa ihe ya hụrụ ya na ihe ya lụrụ n'ọwụ mkpọrọ mma sọsọ mma mana ya burukwa n'obi na mma na-efe ede efe ede ya sada nne na ọ hapụrụ ya okwu na ọwa ego ji ọlụ ya na-ekuweshi ya hụta ndị na-emeghe ha ọfụma na ọha nwa na-emeti ha ọp ọhịa nụ ntara ka anọ this lady abata wụọrọ ya termite bide high taste bide ọchọdụghị ịta ahụhụ ọchọdụ even ọ dịrị ya possible ọ ga-asị ya zụtara ya rula ga na-ebugharị ya n'ime mmụlọ ọchọdụghị ịzụta ụkwụ n'ala the lady bide ṅụọ migraine ya ebido buru ma the lady ma family ya before ya mara ya nwee problem ya nwere kwara ya dị mkpa awụzikwa dị mkpa isi ji ebe ṅụm ya daa krokotom daa wụọ jụsacha oyi n'ala ozi onye na-arịọ nri biznes niile ya mepere nwunye nwee ke survive ha abụọ ebido kperiwe wite ụmụ abụọ ọ mụrụ ya a boy and a girl ọya ka ya nọ one day mgbe ego alụzi nọ ebido reshwa property ka eji riere wen ka eji chọọ one small business mepe nwunye ya sị gịnị na gịnị before ya mara erie dawanụ n'ọnụ were erie eri yere gota ka eregere property ya yere anaechi ọ nọkwa na-elivukwe standard ya akwa ọzụzụ ihe niile enwe ọchọdụ ihe ka ọtụtụ kootu ya ya na-ele ya bịa cheta ihe nwanne ya nwaanyị kwuru na ihe ya lụkwara na ọwụ mma o na mma na ọ na-efe ede ya ahụghazighị nwunye ahụ na ọ masịrị ya mma n'anya because gịnị life adịrịla ya unbearable because also cause problem ya and ọ chọghị m senda o dokata obugere ụmụnne ndị ka nwoke ndị ka etochiri ya dị mkpa nọ toro and ọ na-ahụta ha na ụmụnne ya hụrụ ya n'anya na enweghị ya ga-eme na ya nwere squad ihe ọ bụla e butere ya na-esendịrị ụmụnne ya etinwe ego ogbo eto ya ahụ ya ego ahụ aga ego forget ya efu ego ahụ agaala mgbe ya ka na-eme ọfụma otu aka this lady dọgara vam before ya bịa nwezie ntụrụ problem kọrọ ya rim kọ ya kpo ya ọnụ n'ala shie kpekpuru nwa ngwulite nnọọ ogiri a na-akpọ ụbịam were nya zuru ya ahụ ya na-eshi ụbịam ihe a bịa gbanwee ruo otu ụbọchị this lady after ọ na-ana aga n'enweghị obi ọcha obi ọ dịzi ya mma from nagging ọ bịa suggest ara ya na
na ọ ya ga-atoru anya ala jụọ ese na ya nọrọ na ndị a na-eme organ na-ahapụ na-ahara ọ ga-achọ m ikpe na oyibo maka kọmputa, ndị a na-aga ahara organs ndị mmadụ daobu ụmụ obulinga biznes ndị ike ya na asị na ọ na-enye ego na ya toru anya ala mara ndị na-eme na ya eme one or two na ego ga-abịaghachi were mewekwa ihe ọ na-eme. Ya jụọ esi ihe na ha mụrụ ngala akwa nwa na ọ bụ nwa onye ka ya ga-aga harvest ejiji ndụ ya were gaa kpawa ego na ya ga-eme ihe ka na ọwọta obi ya dị n'oruole like this na ọ dị shọt agaghị mavuru ya ngala one day ga-ere ya were mere karịa ya mma n'echiche ka o chere na ọ wụghị echiche nwaanyị kwesịrị iche. Ọ gwa wee sị ya nọ n'ebe ya chọkwa ihe taa ahụ eji na-agwakwa ya na this last moto o rere na ego ya gwụhala na ọ makwa na enweghị any other thing to sell, na-enwesikwa ihe o nwere ire na o mee jụọ ese na a ga-ele nke ihe ya ọp na ya ga-ajụ ya jụọ ese na kọpụgote ọdịshọn na ọma ndị na-eme ya kwa ọ gaghị amavuru ya ndị ha ga kara ya ma kidi na emume ji ya ere were ga na-eme karịa mma. Ọ gwawa ese ele ụdị ka akụkọ nọnsensị wụ ya ka biko akụziri gawa okwu ahụ abịa na-agba kpurukpuru n'isi iri nri nwunye echiri bịa na-atụzi ụjọ na ọ n'elu ụjọ nụ ntara ka ya nọ nwunye ya bịa to disapia pịa enwebe ọ gara okpo ofu a na-akpa enweta ya efu anya ya kpọwa ndị ogwe ụmụnne nwunye dimkpa anọ ahụ nọ n'otoshiri nwunye last born the only daughter ha nwere kpọwa ha na fon na-ele ebe ya hụkwa nwunye n'olowara n'ụlọ ha si ya n'ọsọ ọhụụ ya sị na ya na-esogokwu ya si n'ebe ekwe nọ na ahụ gwere ya na-esegokwu mba akwa ya na-ekwu ihe ya nwaanyị ya hụrụ n'anya ụdịka okwu gịnị ga-enwe ike ya na ya ga-ese ga-eme ọ ga-eji gbapụrụ gbalaga no enwe okwu ya ya ha gwawa ya sị na ha amaghị ya sị violent man na ha belivuru na enweghị ihe ọjọọ mere nwanne ha na ọ bụrụ na ọ nọghị ya n'ọwa adọt ebe ọbụla ọ gara okporo onwe ya ga ebe ahụ mgbe ọ nụjuru na ọ ga-elo na ya bọdara ya elega asụsụ ahụ na ka diọkpara sara ya kpọọ ka eso gị diọkpara disem kpọọ ka atọ na nwoke disem kpọọ ka anọ na nwoke ọsị ya bọdara na ya ma nwanne ya nwaanyị na o wee ya na ọ gacha na galata ya dị wọrị desemba ya gbapụ ụsọ gaa na polis steshọn ga were pikchọ eme ntịrị make ntịrị si na na-achọ ya chọga nwunye ya chọga ya gwacha ha ihe niile otu o shiri pụọ mgbe ya hụrụ ya last ha so oke ya every time ka ya every 2 days ya kpoo ha jụọ ha ma olola ha na-agwakwa ya sakwa agwala ewepụ obi na ha adịghị redi ịbịa chọọ na ọwa adọt na enwe ebe ọbụla ọ nọ okporo onwe ya ga ebe ahụ ya bịa na-agwọ ndọ gịnị mere ha adịghị wọrịd ụjọ atụga ha ya nọrọ na onwe sị ebe ha na-adịghị wọrịd ha ebelivuru na ọwa adọt ihe ya ga-eme ya eme na ya mee ka ele ntịrị na polis steshọn na ya gala chọọ ya ebe niile ya ebelivuru na ọwa ebe ọ ga na ya hụ ya and ụmụnne so ọwa adọt na ha owe ya na ọtọ chiri kpụrụ onwe pụ na ọ ga-ekpụrụ onwe ka ya relax n'ebe ha lere relax ya ga-egbu onwe 3 months later ya nọ from nwunye ya kpọrọ ya ewekọrọta ya chere iche nwanne nwunye ka atọ na nwoke akpọzie ya nwa jụọ esi nwunye okpole ya si n'ebe ekwenụ ụgwawazie na nwunye na okpole from one African country na ọ si ya gwa na ya bọdala na ya gara fọd na mma ha na ya nọ na one African country for na ya ga-eshi ebe ahụ chọọ wee ya wabaga Europe na ihe dị mma na ya ga-abịa kporo ya na ụmụaka na ihe nwanne ya nwaanyị kwuru ya sị really ihe a dị ya ka fim ya dịka ya chọrọ ịtụtụ happiness awụhụ na ọ gawara ebe ọ gawa happiness ya nwere at least na ọ dị ndụ ụmụnne ahụ na ọ dị ndụ ebe ọbụla ọ nọ ya na-efiri na maybe ndị nearest time ha ga-echenjiri ya the game jụọ ya ebe nwanne ha nwaanyị na mana ebe ọ dị ndụ ebe ọbụla ọ nọ no problem ụjọ apụọ ya n'obi otu obi si ya ngwa gaghachi na polis steshọn ga-enotify ya ha n'ihi na ị gwara ha tụnwere ṅụ nwunye m ga-agwa ha ihe mere na ya gbarakwa gaa na polis steshọn ga-eme ka nye ha update silekwa ihe mere na DP agwa si ya kpọọ nwanne nwunye ahụ ka ọ bịa ebe a ka onye o testify ya na truly na ọ ya nwe voice note na o play gara ha nkala ya jie nwanne nwunye si ya bịa na ndị polisi chọrọ ịhụnụ from him because mgbe a ya etughị nwunye ya gara police station make entry na ya na-etu nwunye nyekwena ha picture ya na ha chọrọ ịnụ from him ka enwe ike close the file ha kwụsịzie na-achọ ya ya so oke na ya ga-abịa ya bịakwanụ mgbe ọsọ ga-abịa ha gawa station
polisi ajụ ese ọsọ nwanne ya ekporo ya sị na ọ dị ndụ ebe ọ nọ were nọmba o jiri ya sị nọmba o jiri kpọọ ya na a na-akpọzi dị nọmba ọ naghị aga ha sị ya tara ya dị nọmba n'aka ahụ ya ebido kpọwa dị nọmba agwa ha aga polisi ewere mee ya eme kentrị edetuo that phone nọmba ahụ nọ na faịlụ close mechie kesi ya lawa ya bọdadịghị bịa na nọmba eji akpọ ya chọhụ emechie faịlụ close kesi ya lawa so ọhịa ihe mere na ya ga-agwa ụmụnne sile kpekpe ihe ahụ ga ha sị gịnị ọ dị oredi Adanne ekpo ụmụ ya abụọ ọ hapụrụ ya ụmụaka abụọ hapụrụ ya Adanne ekpo ihe akwanodiri holiday ọ hapụrụ ha na Adanne ya kpogara ha ya ga-emeli kpọsawa ụmụaka na-agbagharị biznes ya nwoke from Adanne ya kpọrọ mgbe ochi bịaziri na nne ha n'ụwo nwunye n'ụwo African country na ọ ga-eshi ebe ahụ amaghị isi na Europe ya hụ na ahịa awụ ije daalụkwa ọ baghị uru ikpeghachitawa ụmụ ya bak ya sịzi Adanne ya chọọ skuulu na aranda ebe a tigo ụmụ ya ka ese ndowe ego aga na-eji elekọta eche echi tigo ụmụ ya na skuulu Jehova aza ya ebido warịwa onye isi naanị ya ebido warịwa gịnị mee tụme ego ya ego banye n'ogwu ya tụnye maka ga n'ogwu taa ka ego chọgere ego chọta ezigbo kọnekshọn bugharịrị ọnọdụ ya Chineke na-emere ya ego mgbe ya ebi enwere empty land somebody na-emege pottery ego abata ya ka ya wụ na ebe ahụ nọ for sale ya were the last ego ya rụtara for that month ga zụọ that place secure that land efile na ya azụọla n'ala ka ọ fọzi n'ụlọ ya ma na ego eji arụ ụlọ lekwa ego biznes akpọpụ ego abata ya ka ya rụọ ya ezigbo ụlọ bungalow dị mma pịa ya ụlọ gbaa ya fence lakpuru na very nice quiet street nwere security ya bawo ozie landlord otu eshiri ụlọ ahụ ọnwakwa ụlọ nụtara nụcha Adanne egwe so oruba mgbe ya ga-alụ nwaanyị na ifiri na eji nwaanyị ya sị Adanne na enwebụrụ onye ka ya hụrụ na ya na-akwado ka ha bịa lụ Adanne nsọ ka emee ngwa ngwa na taịm adịzi ya gwa Adanne sno na ya ka nọ n'ime marriage ka ya bụ ike gaa ya na ndị ọgọ ya finalize ya ka ya gwa ha ihe a intentions ya ka avoid mmadụ esilekwe ka ya mere echilekwe ka ya na-eme Adanne eso oke ya eluru mma ekporo ndị obodo ga-agwa ndị ogo ekpo ụmụnne nwunye egwe dat na ebe nwanne ha nwaanyị ahapụla ya gbara gawala bekee ọ ga na ha agala more than 4 years na-aga 5 years ya nọbekwana from ha enwebe otu o si esi ya dị ama mana ya alụgharịala dị onye muvole on ọkpọkwana ya na fon okpoghi ya enwebe otu esi akpọ ya na ihe ya bịara wo ka he return na bride price ya kwụrụ n'isi ka diọkpara nwanne nwunye ya sị na ọgọ na-eme ya otu ahụ na mgbe nwunye ya lọtara na mmadụ abụọ na-anọ n'ime marriage na according to her ọ gara for their own good na the lady a na-ekwu okwu mụkwara na ya nwa ya na ya abụọ n'otu dị ọkwana dị ọkpara na ada ya na anaghị esi ụta ahụ ewela nwaanyị as long as nwanne ha nwaanyị agwaghị ya na ọ naghị alụ and ije ọ gara ọsọ ọ gara for her family na o nwere ndidi ọ lọta ọ bịazi iwelata ya ha abụọ eguzoro ngana ya jụọ ọgọ ya nwoke si n'obodo ebe ka a na-akọ ihe ka so na ọwụ na ya na nwoke ọzọ bi na igwe ngama ebe ọ nọ ya nọrọ nga afa ya ka na-eche na ihe ya bịara ka ya pụta na marriage ya na ya abụọ nọ na-enwezighị isi n'ihi na ya achọla ịlụgharị nwaanyị oge nwoke si ahụ nwaanyị ma ọ chọrọ ịlụ na ya lụrụ na ya nwee ndidi nwanne ya nwaanyị lọta na ihe niile a ga-emeji ya gwa ya sị ya agwakwala ya ihe okwughị n'ihu ndị obodo ha ya gwa ya sị na ọ na-atụra ya nwaanyị gaa na polygamy na ya wụhụ a polygamous man na ihe jikọrọ ya na nwanne ya nwaanyị na ọ gaala na ya chọrọ ịga lụọ nwaanyị oge nwoke si ya na ya achọ ịlụ akwa ya gwela achọ ịlụ nwa ụlọ nwaanyị na mgbe ọbụla nwunye ejigara bịa nkalada ha gwa ya sịlekwe dị nso na ọ bịara ịna ihe akwụrụ n'isi once ahụrụ ya jụọ ese oke ọwụ na nwanne ha nwaanyị si ya return kwala na agaghị return ya dasa ọ chọrọ ịfọs ya na ịga na marriage ivu ya onwe na-anọzikweghị n'ime oge nwoke si na ya ga-alụrụ nwaanyị na ya enwe ndidi na ọ wụrụ nke igbusa marriage no problem na ka ahụ enwe mgbe o ji ese kama na enwere ihe oyiri ya nọbe from nwanne ya ya gbusa marriage ya amabeghị kọndishọn o ji gawa ebe ọ nọ na ihe ha anọgabe na ọwa ọnụke na mgbe ọ lọtara kwuo ihe mere na otu o siri mee na ọchọ ịlụ nwaanyị na ọ ga-alụ nwaanyị na ọ lụọ nwaanyị nwanne nwaanyị lọtagodosi ya na ya agaghị ebi ọ gaghị egbochikwa ya na nwunye ka ọhụrụ ya ebi ndị obodo abụọ nọ nga ụmụnne ya gwasị ka ha laa ka ha laa ka ha gala ka ha laa biko ha kwa di ha ala were mmanya ebutere eji ewelata nwunye dowara ha di hapụ everything la nwaanyị mba nọ na ụmụ ya na diọkpara ya finishele secondary school nweta admission na university ọ nọ year 1 ada ya nwaanyị just lecture WAEC
na ya nọzi one day gateman ya bịa kọrọ ya na nwunye ya aka ya wee shi Sunday ya na nwunye just relax ya na nwunye ka ọhụrụ ya n'ugbo amụọkwarala na ya ụmụ abụọ ụmụaka nọcha ọfụma na Chineke na gọziela ha na ihe na Sunday ya na nwunye just richa anyị na-azụrụ nwa kaadị azụrụ nwa ahụ game this card a na what a na-akpọ what kaadị ya na nwunye zụrụ ga n'ihi na ya na ya abụọ nwere passion for that game na ya na ya abụọ na-eji agbarawa mgbe ha dị free mgbe ha chọrọ izu ike nga ha nọ na-azụrụ nwa gaga kaadị ha gateman ya bịa gwa ya dat na ọ ga na-enwe one woman nọ na gate na ọ si na nwunye ya ele nwunye ka ya na ya nọdị ya nwunye ele ya nwunye si ya ka ha ga n'ihi na nwunye ya ma the story and ọ dị ịga ịma ka ha ga dị na gate ya na nwunye ha wụrụ gawa na gate ya na-elezi nwunye ka ishi because the divorce are finalized be elezi nwunye ka ishi ka o fufere di ya were nnọọ ụlọ ntị gold gbashishie nnọọ shi nnọọ nga gbaruo na ntị ya niile gbuo isi ya kọlọ yiri nnọọ nwa nika pewo mpe nwata nwaanyị ukwunye ha ka gịnị ara juru ubi na mhụ ya rụ nnọọ ka ọ gara aga baga sọnwe ha agba ya akpụkpọ ya adịzi nnọọ ka ọ na-erụkara nwa ibere n'ebe ebe were ring gbashishe ma mkpara ka ebe niile nyeracha ring n'ụkwụ dị very rough makeup o mere na o tere mkpara anya na-ebi kpamkpam lashes o bu n'anya ogologo ha cha ka mpe orume okuko ya na-eku pempe ya jụọ sọ gịnị ka o megakwa n'ebe ọ gajere ụzọ ọ gwawa sị na ele ihe o miniri na-atachi ngọm na gịnị ka o miniri na o meghe ụzọ wekom ya na ya nwunye ya sị wekom nwunye onye na ya biko na-ele ụmụ ya si ụmụ ya ka after how many years o na ọ bụrụ nwa kedu onye gosiri ya ebe ọ gwa na ya gara ebe ha bi ha na-atọ ya ka na dịmanụ bi ebe a na-adekwa ebe ọ rụziri na ebe a ka ya na nwunye ibi na ọ lụọla nwaanyị no problem na ya wọ the first wife na ya meghe ụzọ ka ya bata n'ụlọ di ya gwa ya sị kwiche ụlọ di ya na onwe gị kọskọ na ya ga-eji polisi eme ya arrest na ya ga-akpọ polisi na ya ga-abịa ebe a pikiri ya na in the next 10 minutes ma ọ nọchi ihe ebe abụọ ya slam all the gate gwa gateman ya na this lady need to cross the gate abata ngada dị afa ya le gateman so okay sa nwunye nọ na-ebe na-ekwu na kedu nwa ya ọ ya nwe right hụ nwa ya na ọma condition ya jiri pụọ na ya abject poverty na agụrụ gara egbu ha ya gawa chọọ gbapụ ọsọ ga hustle butekwere ya wee ego na ọwa ihe ọ na-abịa na ọ chọrọ ka etrit ọnụ ebe a na-eti ka onye ara ndị mmadụ na-ele ụfọdụ recognize ya ụfọdụ recognize ya ya ekwucha mmaga n'uba o jiri bịa paakịrị na-eche gị ya mma ha moto ezugbo ofu ya na nwunye ya 4 days later information ọzọ ya nwetago na this nwunye na ka ishi agaraga ewere polisi kpekọrọ ụmụnne ndị ke nwoke niile wụsawa na police station ọ gịnị na-ese na ya senderala ụmụnne ya nwanne ya nwoke ụmụnne ya ego na ego ya sendegara ha na eji record of it total of 70 million naira ha ga-eji zụrụ ya ala ebe ọsọ ya zụtara ha zụtara ya ala ha gakwara sọ ha hụrụ ala dị ya n'estate send ego eji arụrụ ya ụlọ ha na-esere picture ụlọ na-emeghị exist na-esendere ya eji ya ụlọ silekwe picture of the house ha sa ha rụrụ then after send ha more than 70 something million eji zụ ala rụọ kọrọ ya dupe ya send ara nwanne nwoke ka abụọ 30 million naira ya sendere the money in 55 million silekwe record ya total 30 million naira no cash oge denwe ya lọta ya na ya were the money cash ya na lọta mgbe na-adịghị anya na ya ya iji ya pụrụ spend ya years more than 10 years na ya chọrọ ịlọta in a big way achọghị ịlọta kokowa na ya ga-ewere 30 million naira n'ọkpọrọkpọ ya ga-enye di ya at least ihe ya gara hustle na ọkwa na ya ewere tie ya aka n'obi ụmụnne ya na-agwazi ya na enwe ha ala azụrụ na ego send ga na this and that na problem jikwara eme na mma ha jikwuru ji ahụ ewere ekpere ego ụlọ ọgwụ mee operation were kwe ka ọzọ ga kpụrụkwa mpa ha mee operation finally mpa ha nwụzie ha ewerezie the money mee burial anọ ha na-eme ka na-eme mma ha nwụzie werekwe the money ka efere afọ mekwuo burial na ala azụrụ anwe ha gara ga-ere ha ewere gboo mkpa family nwanne nwaanyị nwunye sị na gịnị ka ha na-akọ mgbe ha na-anọ jikọrọ ọnụ na-ekwu otu okwu ha arụcha n'ụlọ ebe onye ọbụla nọcha ọfụma gbecha family
ha ji otu obi, 4 brothers ji otu obi na-agwa na ọwa ego akpara na bifo ọ ga-ebugebu ya die na ọwụ na o bugere die na ha achọghị ịgwa ya sef na di ya alọọla nwaanyị ka obi hapụ iju enju, mana ihe ha maziwo na otu osend ga ego ahụ na dimanụ ọwụya bilducha werezie kpazie di ya n'aka nwoke lụkwa egbere na nwaanyị na ogịrị ka ọ na-akọ ya gwawa ha sị nwere mgbe nwaanyị di ya lụrụ wụrụ ya problem na ya hapụgara di ya ọ mmadụ ka ọ ga-enidi nwaanyị na ọlụ ọnwa ya ya naghị alọta na di ya ga-anọ wit atụ nwaanyị na ihe gara aga chọọ na ofuche ya na ya bụ ha ewere ego ya sendịgara ha gwara di ya esendịkwara di disandada na di ga-eji na-achụ nwaanyị ọ ga-eji na ha ga-amereke na ọkọ ihe niile ka ọ wụọ sọpraịz ya kalọta ngo ugbo 1 naira enwe ka onye ọbụla o wetaghala ego bataghala ha egburu ya n'elu ilu mere plan na ọlọta na ha na-anọ ga-ejikwa aka ọnụ fesie ya chụla ha na-edi nwunye ya kowere ihe n'ugbo na-ebe na fon na-ebe na ya dị sọrọ ya gbaghara ya na ya ga-anwụkwa na ya chọrọ ịnwụ na ya chọrọ ịṅụ snipa nwụọ ya gwa nwunye sọwụọ a na-ere ya around ebe obi na onye na ụmụaka ego na snipa na ọ dị ọnụ na enwere ka sachet ọ na-azụ na dịka pawuda ete awụsatụrụ ya crayfish bifo abalị ozu oke adụrụcha ka ebe niile na mmadụ ṅụọ ya na ọ na-anwụkwa like that na ọ hapụ snipa na ọ dị ọnụ na ebe ụmụnne ya eriela ego niile o jiri ilu na ọ ga-azụrụ ka ha nwe ka a na-akpọ okeri ọnwụọ na ọ na-adịkapa na ọ na-adị ọnụ ha na-ere 150 to 200 n'ime eke nwunye gwawesị mana ya wụ the mother of his first and his first son and his first daughter ya gwawesị and so what na nne mụrụ nwa ọjụ ha ụmụ ya na ọ wafụ ole ka ụmụ ya nọ mgbe o bighara ha gbalaga after how many years na diokpere na-anọ university na ọwụ ụmụaka ọ hapụrụ n'ime ime anya ka ọ na-ajụ ya si ya ma ọwụ ịmụ nwa wụ the problem ọ kpọrọ n'onwe ya gwaghị ya after ọ sọjesịrị na ya elekwe ndị mmadụ ga ha kapụtashiwa kidney ha na umeji ha ree butere ya ego na ya bịara na ndụ ya asị ewe ụdị ma orek ya sọjesịrị ike na-egbuchi ndị mmadụ eweta kidney ka ere butere ego ya reject ya ma mmụọ ọjọọ ya n'ime ọ gbalagazi agbalaga ga-ewerezie ndụ ya makpo na kọntrị naanị Chineke ma ebe ọ nọ n'ebe nọrọ were ndụ ya sụcha aja were ego niile ọ gbatara bugara ụmụnne ya kerie ọ na-asịzi ya gbaghara ya ka ya lọta mgbe ya si ya nọrọ ya nọrọ na ya wedewe buru ya n'elu mgbe ọ gbalagara na ọwọwụ nga ya si ya nọrọ ka ọ kwesịrị nọ ọ ga nnọọ gaa tụtụrụ onwe zụzụ ebe ahụ were ndụ ya laa ya n'iyi kpaa ego bụ ego ụmụnne sizin 3 ya ọ ihe ma anụ ya jiri bulata mmanya ka ya bịa dissolve marriage nwanne ya nwoke ajụ sọntiri ya elu na nne ya sị na ndị obodo ha na-abịa n'olola na ha abịaghị ije kele ugbo ene ihe mere mbụ mee ha ọzọ na ya ma ụmụnne ya ga-azụ ya na wefe nwunye na-arịọ ya si ya biko na ya miniri wel na ọ bụrụ na ụmụnne ya jiri dup pikchọ ha sendere ya ọ fọwọdọrọ ya na WhatsApp na ha elekwa ụlọ ha sendere pikchọ na ha rụrụ na enweghị ụlọ n'ugbo ya arụrụ ha na ya arụrụ ya di ya na ụmụ ya na ọ bụrụ na ha ejiri ụlọ n'ugbo na ọ were ụlọ n'ugbo ka a na-eprezentịrị ya na ọ bụrụ na ha nyere 30 million naira ya gwara ha denwere na ya ga-like iji ka ahụrụ na ọ ya nwa ka a na-hand the money over ya jụọ nwunye ya asị what na ya lụrụ na nwaanyị ka ọ gaga gbasha o butere ya ego na nne ya sị na ya biko akpọkwala nọmba ege na ya na-abịa gwa ụmụnne ya na-abịa ifat ka ya kpoo diọkpara nne ya nọrọ ga mmiri fonu kpoo diọkpara nne nwunye si ya na nna akwa nwanne ya nwaanyị eloli asị na ya bịa ihe ije ahụ egen retọn ihe ọ kwụrụ n'isi nwanne ya kwụrụ n'isi nwanne ya nwaanyị ka ọ ga-agwa ya ka ya na ya abụọ ga-eme nwoke to nwoke ebe ọ bụla ya kpere na ọ ga-abịa ebe ahụ bịa za ya nwanne ya nwaanyị nwoke asị no problem na nwanne ya nwaanyị elole na ọwụ otu o siri chọọ ya no problem na ha abụọ decide echi ọ ga-abịa nara ihe isi ya kwụrụ ọ kwụrụ n'isi na ya bịa na a ga-erifọnd ya na ya sawa ihe na-egburu oge ya send ụmụnne na village send ha chatara mosu ha ga anata ya ha agakwana afọ evu rap all the money kpa ya n'aka wụọ nwa ya dissolve marriage na ya na nwunye ya nọzi na ugbu a na nwunye ya nọzi na-ebegharị aha ngagharị na streeti ebi pepa na-atụgharị aka sị this man bi ngalekwe nwunye na ya na nwunye ya na di ebi nwaanyị ha bifo ọ gbapụga gbara ala bekee ga na-agba ashawo gbatacha ashawo na-enyo a na-akụzi stori ya ma ọ megezi ka onye ara na streeti ya every time mgbe ụfọdụ ya chi drive out lekwe ka ọ nụrụ n'isi geti ya
ọ na-ebere ya akwa sọsị ya ga ahụta ụmụ ya ọsị ya ga agbaghara ya na ọ bụrụ na kpotere ha sị na ode nwe na ọhụnanụ na ihe biko na ihe dewe nwe na m jụta elu unu nwekwara limit ihe mmadụ nwere ike ime mmadụ ibe ya na m na-edele ihe nwunye mere ya nwunye ọma ya andụ ọ mara ya hụrụ ya n'anya ego ya kpara na ọ ya riri ya eride ọ bịasị ntụrụ ga kpa ka ụmụnne ka ya nara gbukwu were bidoro famili kwa denwezie ya na ịkpa wee elu awụ ala mgbe nwanne nwoke gara iwelite ọrụ ya jụọ nwanne nwoke so nwanne m nwaanyị gara ala bekee gbacha asha gị were ego ụmụnne ọ na-ekeri ego gị nwezie mind na-asị mgbaghara na nnabata ya na one of those things na ose ndị nwaanyị ka ya ka ọ ga-agba asha o butere ya ego ọ gwụzie finish ya nabata ya ọ na-eburu ego nwanne ọnụ nwaanyị gara aga ala bekee ga-agba na akwụna mee were onwe ya zụzụ nwaanyị ibu otile ha ka nkiri lọtazie wee okpe nkụ kpokpo gaga anụ kpọrọ nkụ na-eju ọnụ atịnga ya nwaanyị ihe o bu na ka ihe oke esoghị ha na-arịọzi esi ya biko na ọwụ ete ihe ọtọ sọkwara shi mee ya na ọwụ isi nwaanyị ya ọ ya mụrụ ya diọkpara mụọrọ ya ada ya jụwa sị diọkpara na ada ka ọ manụ ote ha shi emeke ka ọwụ ke na ọma ote shi emeke nwa mba na ngwara akụkọ moto waderele ya ụmụnne m ọ na-anụ nanụ ịnụ ngala ugbu ene ma ọ dịghị mmatụ ọ ga-adị mma echi ụfọdụ ụmụ nwaanyị dị like this especially ndị a mara mmatụ ụmụọchị ma matụ ha believe na ekwesịghị ịta ahụhụ na ha agaghị ata ahụhụ ekwesị ka ha ata ahụhụ ma ego anọghị ihe gị na ha na-eme na ọgwụla hello ọ ihe mere onye ọzọ ka ndị ọzọ ji wee gbara agụ ọsọ nwunye garịgazi na streeti ya na very haggard agụrụ ụmụnne ya chụkwuo ya n'ụlọ nna ya awụ ma achụrụghị ya ma achụghị ya mana o belivuru na otu ụbọchị na ya ga-agbaghara ya everyday ọ na-emego onwe ihere na streeti na-agagharịzi na streeti ya wee isi mgbe na mhọkọlọ nwunye ebu n'isi dị lowest akwana na Ikeja ige ha agbalị kọla n'isi ugbu a na ọsọ ha na-ege ete ya dai bute ya blak ka ọ rọtọ mma bụrụ mmadụ nyere advice mgbe niile ya drive ọkwa lekwe nwunye n'isi geti ya a nwere akụkọ na ugbo tọwara unu na onye ga-eji akụkọ ewere mere ihe marriage ụfọ mmadụ abụọ ọ dị mma ọ dị njọ ma ọ dịghị mmata na ọ ga-adị echi enwe nnọọ ihe unu ga-agwa enwe nnọọ ihe unu ga-ekwurịta uche onye adị njọ comment section wụ all classroom na onwe ya ụkwa ebe a na-amụta ihe ọsọ m jude elu unu somebody nye gị advice so the fact na onye nwa mụrụ ya dị ọkpara mụrụ ya dagodo na ha nozi na marriage otu a nwaanyị ashi agarịga na o nwere ihe obi ebere somebody na street ha bịara na-agwa gị na o nwere ihe obi ebere na ọ wụrụ ahịa tebụl ya ga-emepere were setụlụ ya na m jụọ ma ọ wụrụ gị ga-eme ya na ọ gịnị ka ị ga-eme ma ọ wụrụ m in this condition na ụta ka people bịa na-arịọ ya wụrụ ndị odijigo na mbụ ya na m ga-emetere ya ebere no doubt na m ga-emetere ebere mana ọha ịhụ na ọwụta ụwa ya ga-adị somebody si ya ga-emepere ahịa tebụl ọ ya ga-emere ke kwọrọ na ya ke ugwu ụlọ ụfọdụ si na taa ka ụmụ nwoke kpọrọ ya lakpugo ebe ọhụrụ ya gharịọ ha ihe n'ime kọmpand ihe na somebody ya na-akpa ka akwa because gịnị ụmụta ihe chetara ya nwunye agbapụ ọsọ biha ya ọ gwaghị ya na-ekwe emega arrangement bighara ya ụmụaka ime anya gbalaga lọta after 10 years gwụ ego niile ọ kpara ụmụnne ebu somebody na-asịsị ya na ya ga-emeghere ahịa tebụl because na ọ bụ nne ụmụ ya nne ndị ọkpara ya na-ata ya nwaanyị na ya gbaghara na m jụdele m ọwụrụ m ele otu ị ga-esi edenwe obi agbaghara kedu ebe ị ga-ebido kedu ebe ị ga-akwụsị mana ma otu osu m shie bịa gbotowara ya unu enwe ga-agwa ya ọnọgwa ya ọ nga ọha nọ m n'ọnụ udo dịrị unu